maka ndị dibịa na this and that. Onye arụ ebe ahụ zọrọ ọnụ ya, onye zata ọnụ ya nata wee je azata ọnụ ya mee gịnị? Ọ bụ mmụ ka ọ dịrị. Onye zata ọnụ ya bụ dibịa niile ejere ebe ahụ. O nwere ndị jere nata ịbado na-ajụ m ụda aka njem. Onye akpọrọ je zaa ọnụ ya natakwa. Ọ bụrụ onye ahịa sị ya chetụgwo obere oge na ịzatara ọnụ gị nke ọ bụ chetụgwo obere oge. Ihe ga-aga adị sọpọtụ resị na-egbuo mmadụ. Mana na-eji ihe were kụziri mmadụ ihe. Mmadụ amara ama bụrụ ihe oyibo na-ajụ gị na ịmara ama bụrụ excuse nwere ịmara na ọ dị nsọ na ọ dị standard. Mgbe gboo ọ nwere ndị be anyị na-akpọ ọtụtụ aja mgbe gboo ya ebe na-abachụ aja ebuje na ọtụtụ aja eje wụsịa ebe ahụ ọ bụrụ ihe ọfụ nọ na-eberi na na-erepịacha anya arụsịa ihe. Igbo m n'ụzọ m ọzọ ekenekwa mụ na afrịgọn na asị ikpe ọbụla maala eziokwu aghụghọ dị na ya. I don't know why ndị mmadụ are not telling themselves the truth. Dibịa ime nke ọjọọ go and gain an answer to government. I like the fact na ndị omenala ndị wenite isi na omenala are beginning to speak about this thing. Mana this issue has taught us a very good lesson that many people are forgetting. So ndị Igbo anyị niile na ọgwụkwụ na-agwazi after say grace asụsụ ọgwụkwụ na-agwọ. No wonder happening any dibia I don't know this agitation from the pit of hell. Apota. In on just a video post to Lumbosia. Ezogo Mesuna arrest a pastor. Everybody we are happy. Afube money be in the comment section and when the banyoko that you are happy, you are not happy for your brother, you are happy for your brother's downfall. Manage the Hana dibia we hear me onye dibia. I say you are happy for your brother's downfall. Onye jiwan name working and all those things. When the chief said that these things are law, there is this Anambra State law government website. I don't know why it's difficult for you people to go and read and understand. Lagos State say all the whole land in Lagos State belongs to Lagos State governor. So now he go do again at Lagos State. They can wake up one day and take it because Ananine belong to them. That is the new Lagos State law. Anambra State may law go on the security law. KCM operating an Anambra State unotibe unaga against the law of the land. Still the government batuna sna nwelo na anyoko. That is a way that seems right. Enwe KCM ihe odemma. Enwe KCM ihe odemma. Ndị mmadụ na-asị na ụlọ dibịa lụrụ na dibịa or the dibịa ụlọ lụrụ it does reach nke pastor na-alụ. Ọ bụ na pastor nwụ na will you speak the same thing? Yes, and the past is own ocean. On another full aju ihe dibia na eme condemn aju ha. People is okunu na gbaloso. Oya na hit one after the other from both right and center. Just that the problem with some of you is that it will be too late for you to people to admit. It will be too late for you people to admit. Na izoku kana ngunu. Na na video one na nwoke Majalunde omenana regarding the arrest MLN and MND Dibia na Anambra State. Kuno fuza the complete video. Kodukwan. Yela da tocha mochi na ya na akpugharị ndị dibia bụ. Na ndị a na-eji akpụtakwa ndị dibia na ha ncha ichakwa ọgwụ. Agbaghị ya na-eme. Maka ya na-asị m eche etu ọnụ na nke a eche etu ọnụ na nke a ka ọnụ ga adị ya ihe m chọrọ ịtụ ewu na-ewude ndị dibịa bụ eziokwu mana ndị niile a na-eji anwụdechekwa ndị dibịa ha ncha ichakwa ọgwụ. Gịnị kpatara na ndị a na-eji anwụde ndị dibịa na ha na-ebu Baịbụl olive oil ihe nji wekwuo ya bụ maka onye na-asị m o nwere ịchọrọ igwu ara bụrụ ndibịa ọ bụrụ ndibịa nọ na ama na dibịa dị so ọ bụrụ ihe ka m na-eti ọnụ because dibịa dị maka na ndị agha jere ebe ahụ buchakwa odi echi n'ahụ adị dibịa nyere ya ụfọdụ karịrị ya ka ụfọdụ loro elo ụfọdụ onya n'ukwu gbaracha ọgwụ n'aka were dibịa afọ mgbe nke jiri ime otu onye arrest aka ya niile bụkwasọ ọgwụ kọla nkọwa ụlọ na dibịa nke anyị ala arụ ọrụ n'ọgụnụ ji eweta na ịgala n'ọrụ ka I don't know kama na ịma bụ egburu dibịa
buru nke ezigbo, buru onye ọdịnala, buru nke ezigbo ya, buru onye pastọ, buru original, buru fada original, even ọdara na bụ human being, buru original mmadụ. Onye ọbụla chọrọ ezigbo mmadụ ya na ya ga-emekọ ihe. Onye ọbụla ji na-achọ m ezigbo mmadụ, ịbụ ezigbo, ịma na iwere ezigbo, onye ọbụla chọkwa ka gị na-eme ezigbo mmadụ. So onye a maka onye a na mgbe ọ na-abịasị m ihe m kwuru maka ndị dibịa na this and that. Onye arụ ebe ahụ ọzọrọ ọnụ ya, onye zata ọnụ ya ọ nata wee ji azata ọnụ ya ome gịnị? Ọ bụghị mmụ ka ọ dịrị. Onye zata ọnụ ya ọ bụghị dibịa niile ejere ebe ahụ. O nwere ndị jere nata ịbado na-ajụ m ụda aka ntị. Onwe onye akpọrọ je zaa ọnụ ya natakwa. Ọ bụrụ onye ahịa sị ya chetụgwo obere oge na ịzatara ọnụ gị nke ọ bụ chetụgwo obere oge. Ihe ga-aga adị sọpọtụ resị na-egbuo mmadụ. Mana na-eji ihe were kụziri mmadụ ihe. Mmadụ amara ama bụrụ ihe oyibo na-ajụ gị na ịmara ama bụrụ excuse o nwere ịmara na ọ dị nsọ na ọ dị sandat. Mgbe gboo ọ nwere ndị be anyị na-akpọ ọtụtụ aja. Mgbe gboo ya ebe na-aba chụọ aja ebuje na ọtụtụ aja eje wụsịa ebe ahụ. Ọ bụrụ ihe ọfụ nọ na eberi na-erepịacha anya ya rụsịa ihe. Mgbe gboo ịgaba n'ụzọ, mgbe gboo ebe ụzọ gbara ịnọ ịbịakwa ebe ahụ ị ga-afụkwa ebe a chụkwara aja n'ebe ụzọ gbara ịnọ. Ọ bụrụ ihe ọfụ, ọ bụrụ ihe ọfụ mgbe o ji edebe, ọ bụrụ ihe ọfụ. Afụchara m ya n'iru nna anyị. So mana onye nwere nke a na-akpa aja agwa aka oyibo kpara ya ome gịnị? O jeza ihe ndị oyibo na-agwa ya. Onye bụrụ na onye na-eje ụka, i were ụka nke ị na-eme na-akpa mkpa ihe eweta aja na-ekpe gị ikpe maka na ịbụ onye ụka. Ya na-ekpe gị ikpe ihe ime site n'aha ụka gị, ihe ime ka ọ bụrụ ihe ọ bụ ihe i mere site n'aha ụka gị ka anya na-ekpe gị n'ikpe. Ọ bụrụ ụka gị ka a na-ekpe ikpe, ejide gị ịkọwa ọfụma o doo ha anya ịlaba. Ihe niile na-abụ ka eme ka be anyị dị mma ka eji eme. Nwere ọ dị-eme ya na o nwere onye a chọrọ ka emegide ma ọ bụ na ọ nwere onye a na-ere anya ọkụ iche ma ihe niile nwere usoro. Dibịa abụghị ihe ọfụọ, gọọmenti apụta ọfụọ, polisi apụta, ihe niile otogo ọ dị. Mana ndị dibịa mgbe ochie ha aka nọchie. Ọkwa dibịa niile ka ejiri ebe abụrụ ndịbịa mgbe ụtụtụ mee mgbe m jiri bụrụ ya nọ na anyị agbanwe ihe ntu anyị nọ na anyị na-ekwu okwu na-ama njakịrị akpa nkata na-anụ. Omebere nna m bụ dibịa bụrụ nọọ egwu ka m na-egwute. Omebere nna m bụ dibịa. Ome ndị ejikwe na-eji aja achọpụtara ihe ha mere ma ọ bụ kwuo ihe ha mere. Le ndị aka nna na ha lee anya mara ihe a na-eme ndị ahụ eme ha. Ọ bụrụ na asị na ha ya nọ mkpụrụ ọnwa ịtọ were pụta wenyere ha ọnwa ịtọ ha enwe hope. Ọ bụrụ na na-asị na ha mgbasị hapụ ha na-ụtarị ka ha pịa ka ha alaba pịa na ha ụtarị ha alabakwa nke a bụ ebe m nwere ike ịtụ ọnụ ma ọ nwee okwu maka na oyibo na-ekwu. Omee onye karịrị gọọmenti ahụ tupu site na be anyị. N'agbanyeghị na gọọmenti ahụ anyị kpụchakwa n'ọnụ na-emechakwa anyị nwa bụ ụmụ ogbenye intimidate na ọha ncha ka a na-agọrọ ọfọ. Onye ọbụla jiri pawa onwere wee were ya sị ka o jee na-emegide ndị mmadụ ma o were ya megide mmadụ ma o were ya megide nwoke ma o were ya megide nwaanyị ala megidekwa onye ahụ. Ọrịa bụ ihe ha na-agọ n'ọfọ ebe a. Ohu ebe you are onye fụrụ bụrụ sọfe ya mmadụ na-eku ume ọbara na-agaghị n'arụ. Ijiri pozishọn gị megide mmadụ ala ga-emegiderịrị gị maka na onye ferecha na private jet na ebe ọ ya azụ ụkwụ ụmụ na ihe a bụrụ ma ọ bụ ebe onye ụka ị na-akpa mkpa ị gwara ụka gị na-akpa mkpamkpa ala ya ejide gị. A naghị ajụ gị nke ebe ahụ. So ihe a na-etriti bụ ka e nwee ihe ka mmadụ nwee ike inwe trust and believe, ka mmadụ nwee ike ịtụkwasị mmadụ ibi obi, ka mmadụ na-atụkwasị na obi na ụfụfụ mmanya, ịtụkwasị obi n'uzuzu ikuku bịa bụrụ izuzu. Onye a ka anyị na-ekwu okwu ya. Mụ wee mee mgbe m ji wee nwee onye maka onye na-ekwu okwu ya maka onye a na-abịa pụta ebe a mgbe ọ bụla na-ada m gịnị ka ekwu ichetazi na m ihe m ga-ekwu. Onwe ihe ichetara ikwuo ya, ọ ya memere gị mmadụ ka ọ na ọ bụrụ eziokwu. Mmadụ ihe ahụ ichetara kwuo ya na onwe gị. Ikwu nke na-abụrụ ije kọwaa ya na okwu abụrụ onye chọpụta okwu. Ihe m na-agwa onye aka m ji wee gwa okwu ha ndị anyị na-ajụ m mgbe m kwuru na ndị dibịa kemgbe niile ọ bụ otu okwu mpụta ebe a na-akwụgharị na ya. Ọ maka onye enwe ihe ọ na-arụ na-etọrọ otu okwu na-akọ kọjekọje n'olololo. Ọ bụ na gọọmenti kpọọ gị n'ịbụ onye dibịa ije ebe ahụ ije kọwa onwe gị nataba. Ọ bụ na asị gị chere ichere
ọ bụrụ na ọsọ ndị dibịa ka a na-eme ya na ọ bụrụ ndị nke onye ụka gbanye aja agwa ka gọọmenti hapịa ka ifụ ndị ụka ahụ kwa a na-ekwukwa okwu ya gọọmenti of Anambra State agwakwara ha don nwere ha gbakwa chere ya dịka ya akọwara ihe olive oil ahụ ị nara onye ya ego ihe o jiri ya ihe ọ rụrụ ya n'ahụ okwu ihe ọhụụ na-anụchagbu ya gị nwa na-achọzi nke ya bụ ka e webụ na nneta ose gị ebe ọ na-aga chetara m ihe nke kwuo ya n'ọnụ nke gị na ọ bụ ọnwụ echi kịta ihe enwụzọ n'okwu